Confirmation of Eze Ndi Igbo in Senegal. Today, we are confirming you as until they must see a Karanka. Where you tire? Or no, where those who were the Machine go to the Mexican. So, before the winds of Senegal, I'm a now thank him now. Now, thank him one song. Osuburu ya weke wa yaka ina ndi atata Ibara Moses. Ebe obuli ife le sika Anywhere is out. Owo ni mpa ku abawa Once we get there. Uze yelo Oga na anu Chineke ga na esi ozi Oga na esi ndi Igbo They will be hearing from God. Eti Alpha my president general of the Association of Eze Ndi Igbo no wanine Now Association of Eze Ndi Igbo worldwide. Now Ndi Igbo known as Senegal. When I hear even our staff of office, Kamosis, Corona, Osiluga, Osiluga. And when I hear Patata, Sige Nampa, Gabuzo, Inesianas. The Association of Eze Ndi Igbo knows India worldwide in diaspora. Office of the International Coordinator worldwide headquarters. Yanga ina yenga sambude and Igbo Cultural and Diaspora Excellence Award. And the name of starter. So you are going and this certificate. This is Ndi Igbo. Senegal. Only you will obtain. Everyone out in the but in your magazine, my hand and a couple and a one so.
echi ha because ha na ha ga-arụ ọrụ so na ihe meziri bụ na anyị ga-enye aka nye ndị ahụ certificate Original. When is the set here? Please listen. Me, Eze Ndi Igbo. Eze Ndi Igbo Bungulu na Senegal. Eze Ndi Igbo Bungulu. I confirm today. Confirm today. I'm using the power. Eze Ndi Igbo. Eze Igbo. Uzo Ije. Diaspora. Yelmua. Bonina. Well, money is Ije. Kundeze. Yelmikiketa. Where's no idea you're looking at the making up? When I say now, Chief Gabriel, if I took him, or why the man who don't know who Ndi Igbo, a Senegal, or know who Guru. Oh, no, Igbo. You know that, Chief Gabriel, if I took a guardian map, or know who Ndi Igbo, a Senegal. Anybody go right? We want to go now. I used to make us well. Say, when they are going to be able to open order. I can't get it. No, we will be for your woman. Gabriel, if I do walk at the man, no way we will go no. That guy, I don't back on no. I'm going to go to man. What's up? Yeah, what's up? I forget we are taking video. Sorry. You can do that was a rose. Well, already, no problem. What I that's where because we're there. On behalf of the Association of Eze Ndi Igbo and the Office of the International Coordinator, we are here. We are honored to present you with the Igbo Cultural Diaspora Excellence Award. This prestigious recognition celebrates your outstanding contribution to the Igbo community in Senegal. As an esteemed recipient, we expect you to uphold the value of excellence in the community in Senegal. Please be aware that any involvement in harmful activities such as robbery, fraud, kidnapping, or any other behavior that could bring shame to our dear country Nigeria and our association will not be tolerated. If found guilty after a fair trial by the competent authority of Senegal, this certificate will be withdrawn. We encourage you to remain
our association represents. Congratulations once again on this well-deserved recognition. Sincerely, His Royal Majesty Eze Ndi Igbo, the President General, Association of Eze Ndi Igbo, worldwide. Award. Dika Olowu Ndi Igbo n'obodo Senegal niile gbaa gburugburu. Olowu gburugburu. Tụọ dị Olowu. Biko anyị na-agbapụ ọsọ ozugbo. Biko ọ bụrụ na President General Ndi Igbo amere na ọka nọ nso ya bịa ozugbo ya na lọlọ ya Chief Ositi Ibeko biko anyị ga-amatatụ aha gị sa afọ m Maazị Njọkụ Sunday Ifiona. Maazị Njọkụ nnọọ. Biko anyị nọ na ọkọlọtọ nke ndị Ebonyi steeti. Ọ bụ mmasị anyị mata nke onye bụ n'ime ndị Ebonyi. Dịka m si kwuo, afọ m Maazị Njọkụ, abụ onye Ọnịcha lokal gọọmenti nke dị n'ọga Ebonyi steeti. Ahụkwa m ọkwa onye na ndị Igbo Union nọ ebe a, mana m sịrị ebe ahụ na mmemme anyị ga na-eme ọ nọ na nke ndị Ebonyi nọkwa na nke ndị Igbo ha cheta oke ihe ahụ. Abụ m memba Ebonyi steeti ESP Ebonyi steeti ihe nọbụ ka ịnọchitegodo Obinna anya ndị ya na ndị Ebonyi na-abịa. absence of the governor ka anyị nọrụgoro na asembli ndị Ebonyi ndị executive abịa. Thank you so much for coming. Ke obi dị gị na ihe dị obi m ụsa nwere efu ihe na-eme ebe a taata maka na ụdị a ihe eji ime ebe a n'abalị a ụdị ihe emedubeghị ọbifo n'obodo a kwụsịrị ka anyị nọ na ya ndị anya abụra m wute ezinụlọ m ka a chọpụta ebe witness ya ka afọ ihe na-eme ọ bụ ụwa ịsa nwere ekpere n'isi ndị Igbo. ekpere n'isi ndị Igbo niile nọ n'obodo a ma ndị nke nọ na mba niile dị iche iche n'ebe ụwa kwụsịrị bụ na eze Chukwu nke abịa ama ya na-anọnyere anyị ebe ọnwụ na anyị anọ na ebe ọnwụ na-anwụ afọ Igbo ọnwụ na-anọ ha na mba niile ụwa nke kachasị nke n'obodo ahụ Senegal ihe ọnwụ na-wee ji obi anyị ka anyị ji wee bịa obodo a eze Chukwu nke abịa ma ya mezuru ya anyị. Thank you so much, sir. We're happy to have you as one of our interviewers. Thank you so much for giving us the audience. There is a woman that I know confirm Lolo Ugochi Ndi Igbo niile n'obodo Senegal. Onye bụ Eze Ndi Igbo niile. Onye bụ our queen, the queen of Igbo community in Senegal. Anyị na-confirm ya tata. Dịka Ugochi Ndi Igbo. Lolo Ugochi Ndi Igbo. Ugochi Ndi Igbo na Senegal. Sasa ka anyị na-akọ mkpakọ ịnwa bụ onye isi ụmụ nwaanyị niile gbapụrụ na Senegal. Ebe ọ bụla ị batara ị na akara eji wee na ndị Igbo bụ ihe ọma ga na-eme ebe a n'aka gị. Ebe ọ bụla ị batara ndị oge adị ebe a. Ọ bụrụ na ị batara ihe ọma ga
Chief and Lolo Eze Ndi Igbo for the confirmation of the title of Godfrey Abuchi and Water gives in Senegal. Yeah, this is okay. Ambassador. Eze Ndi Igbo ụzọ ije in diaspora ụwa niile yalụmụ as confirmed Eze Ndi Igbo Senegal. Wee sị Igbo biko na taa anyị nọ n'ime ewu ka m na-ewere okpu eze Association of Eze Ndi Igbo in diaspora under the leadership of His Royal Majesty
Ambassador Gregory Ilerika, Eze Ndi Igbo na Akure na Ondo State, when I get the certificate and the letter of award of Igbo Diaspora Excellence Award. Tony Akuchime Wata. Chief Anglola Osifidebe has been confirmed as Akuchime Wata. Tony Akuchime Wata. Osodi Ebende. Kawaki Osubo. Chief and Lord Johnson Omen. Chief and Lord Johnson Omen. Akuchime Wata. Namo. Namo. Oche. Iko, iya le chi ogbe free Chinyelo. Iko ni Igbo neba. Ayo lo we ta. We popolite na ayige uyo oku chief. Oku etiti Yoruba 1 of Senegal. Nisi Chief Johnson Ome. We wo ikike ndi Igbo yo no. Eze Ndi Igbo na Senegal gburugburu. Na nke ndị buzi de yo no bi na. Eze uye Chief Johnson Ome. Oku esi Yoruba 1 na Senegal. No mo te data. Oku esi Yoruba. Eze Ndi Igbo nara ya atọ zụrụ na Egunde nara ya atọ. Ogbuefi Chinyere Igwe tụọrọ ya Ogbuefi Chinyere. Biko aina kwa Chief and Lolo Luke Ubomona Opara Chief
and Lolo Luke, Bogona, Opera, where they can know my idea. Biko, I'm a chichi. When I'm a chichi, I'm now. The national patron Nimo Zola here now. Nimo Zola. If you do video, This is Ofala Senegal. Chief Richard Chief and Lolo Richard Odebra Chinobi Opera to step forward. Dirana is on Chief Taxi. Chief Richard Odebra Chinobi Opera. Good evening, sir. Good evening, my brother. Good evening. I the moment cake me kwano. You don't know one name, I know. Because Kenya ba fire. Abraham was the Kingsley Okonkwo, Ed and Enugu State. Ed and Enugu State. I from na Ndenugu na abia nikem ono ko chenchem. Kego bi de maka mmemme nke ndị Igbo n'ụbọchị taa. Obi jupụtara m n'obi aṅụrị maka na anyị ma bụ ndị Igbo jikọtara onwe anyị n'obodo Dakar Senegal. Ọ bụ ihe ọṅụ na ndị Igbo nọkọtara ọnụ na Dakar Senegal. Tata ka anyị na-eme end of the year ndị Igbo n'afọ nke 2024. Ọ bụ ihe ọṅụ nyere m nyekwara ndị Igbo niile ndị mma. Ka ekpere gị n'isi ndị Igbo. Ekpere m na ọ ya adịrị ndị Igbo mma. Ihe akụ na ụba ga na-azụta ndị Igbo. Ọmụ nwoke na ọmụ nwaanyị
ihe anya mere a ga-emekwa ndị Igbo again n'obodo Senegal a anyị ga-adị ka echi ma na echi a ga-adị agwa anyị ga-adị ka mmiri maka mmiri ada ata ata anya bụ ekpere m n'ebe ndị Igbo nọ ise dadalu yalu yenne. Thank you so much for coming. ikike Eze Ndi Igbo one na Senegal nke ndị Igbo yọrọ mụ na nke Eze Ndi Igbo ụzọ ije ụwa niile confirm today wee na-ebule nwanne anyị nwoke Richard Ofala Of Eze one in Senegal. Ogbuefi Of Eze one in Senegal. Ogbuefi Of Eze one in Senegal. Ọ ga-aba uru. N'obodo Senegal niile site na mgbago wee ruo na mgbada Ogbuefi Of Eze. Tony Ogbuefi Of Eze. His Excellency, the Governor of Enugu State, Governor Nnameka Shedrack Okolo, step forward. Yana Lolo, First Lady. N'ụbọchị nke taa, anyị bụ ndị Igbo na Senegal kpọkọtara ọnụ n'otu obi wee sị na taa ka mmadụ Eze Ndị Igbo na Senegal, ikike ndị Igbo nyere mụ na Senegal na nke ndị Eze Ndị Igbo ozi ije ụwa niile nyere mụ wee na-ekpughe nwanne anyị nwoke Shedrack Okolo. As chief
the Association of Eze Ndi Igbo Eze Diaspora, under the leadership of His Royal Majesty Eze Ambassador Gregory Ileriga, Eze Ndi Igbo Nigeria and Ondo State. When I have his certificate here, because I don't know to my one. Now, Senegal Eze Ndi Igbo 1 gburugburu na Senegal. Ikeke ndị Igbo nyere Eze Ndi Igbo na Senegal. Na ndị Eze Ndi Igbo otu ije diaspora nyere wee na-ekwuye ikike ejiri na arụba ọrụ. Okwu ya na chi ya dị n'ama 1 na Senegal. Chief Bernard Ikechukwu Chief Bernard Ikechukwu Why not cheering on my kids? Why not cheering on my kids in the Senegal?
Sign.
forward. We will go back in the door. Need let you exchange power. Need let you exchange. Need let you exchange. We go step forward. Need let you exchange. We go down. I got no chair. Pastor Izuora na Cletus. I for a man, see, I think I'm a teacher, sir. Echiri m ọzọ nna m nwa metụrụ akụ nke ebua. Give also one Mr. Akukibwa. Ọ very fair. Even pastor, we're also. Ha those who in on Oka, Nokanamala. Ọ very fair. I Ọ bụrụ omenala niile dị njọ. Nke dị njọ ha na-eme nke wepụ ndị na-adọrọ mma. Anyị uphold ndị nke dị mma. Which means ị na-support omenala. Mmadụ agaghị abụrụ omenala ya ọsọ anyị adaghị n'elu. Anyị buru n'ala. Okay, thank you so much. I'm a before. What you bring now, Matalam? I for the clergy. What the Kanda Nile Neba Bonde? Okay. You go be the no particular. Obi the command with Makanuki here no I know. Obi the Muno. Okay, bring this in the one and then in the. Ebere mo na Igbo gati na Ganiru. Ebere mo na Igbo gadi ka esi maka na esi adịghị agwụ agwụ. Anyị ga-adị ka isi mmiri adịghị ata ata. Ihe ọma gadi na-emere anyị maka na ihe ọma adịghị agwụ agwụ. Ebe ọ bụ na Igbo nọ, Igbo gadi na-aga n'iru. Anyị adịghị ana-achị azụ. Anyị ga-adị ka mkpọ, anyị ga-adị ka ogidi. Maka na mkpọ adịghị akpọ ogidi. So n'etu a ka ọ ga-adịrị anyị. Ise ekpere ga isi na ana n'obi wee kpee ya. Anyị sị na ọ ga-adịkwara gị na mma. Dịka ị gụrụ n'isi ndị Igbo. Ka ndị Igbo na-akwa n'isi gị sị na ọ ga-adịrị gị na mma. Dịkwa ndị pastọs niile na mma. Maka asọ onye nọ n'ụlọ. Onye nọ n'ama onye nọ n'ụlọ mgbe ọ ga-adị gị masa. Thank you so much. Asa, may we know your name, sir? My name is High Chief Nwala Dembo Bazuoke. I from nnọọ na ihe edere na ya bụ nchanwụ asụ na Abia steeti. Biko ị ga-akọwatara anyị onye bụ n'Abia? Abụ m onye na-eji akpọ High Chief Nwala Dembo Bazuoke. Esim from Abia Central. Okay. So, ka ego obi dị gị na mmemme a n'ụbọchị nke taa? Nwa bekee sị, I am overwhelmed. Obi ndị m aṅụrị ịnọ in the midst of ndị Igbo in Dakar, Senegal. Asị m okwu onye ọbụla nji bịala bụ okwu o ji ala n'aha Jizọs. Amen. Anyị sị nnọọ anyị na-ahụ ndị Abịa na-abịa n'ikem ọkwa nwa obere oge taa a ga-ejikwe ka ndị ọzọ si ju. Nnọọ anyị sị Chineke gọzie unu maka ịbịa. Ndewo. Ile anya anyị abịara na nchịkọta nke ụbọchị taa dịka ndị Igbo na Senegal gbara Ofala Eze Ndị Igbo nke izizi gburugburu na Senegal. N'ụbọchị taa ọ bụ ihe ịrụmama, ọ bụ ihe eji inye Chineke ekele na mmiri ezuola ma gbachaa. N'ihi nke a anyị na-enye Chineke ekele. Ile anya onye na-agwaghị okwu obo ugwu nwa amadi Ojimba Tochukwu Benjamin, onye nwe ihe onyonyo a akpọrọ Kedije TV. Onye na-ekele unu maka ndị sonyere anyị site na mbido mbụ ruo na nkwụsị. Asị na ka Chineke gọzie unu ndị na-alachi ya bịa dị iche iche. Anyị na-asị ka Chineke duru unu ruo ebe unu niile dị iche iche na-enweghị mkpọbi ụkwụ. N'afọ na-abịa abịa ana m ekpe ekpere mbawanye, ekpere udo ogologo narị isi ike, ekpere mkpata akụ na iri akụ n'isi ụmụafọ Igbo niile gbaa gburugburu na Senegal. Anyị sị ọ ga-adịrị ndị Igbo mma, ọ ga-adịrị ụmụafọ ndị Igbo mma. Ụta nsi kwu ya ka ọ ga-adị. Okwu ekwuru ka ọfọ n'ala, okwu ekwuru ṅụọ iyi n'aha Chukwu na ọdịnala. Ụta nsi kwu ya ka ọ ga-esi wee mezu. Ọ bụ ma wee ebube ekunye the CEO of Kedije TV ọmụọ na Report Live. Ọ ga-adịrị unu na mma n'aha Chukwu okike abịa ma.